Agbọ. Ka ava gị, ka ava ọvụ gị. Mgbeke. Maka gịnị ka i ji bụrụ Mgbeke? Maka na abụ m nwaanyị a mụrụ n'ụbọchị Eke. Maka na ị bụ gịnị? Maka na abụ m nwaanyị a mụrụ ụbọchị Eke. Ụbọchị afịa na one ka e nwere n'ala Igbo? Ịnọ. Ee? Ịnọ. Gụọlụ m ya. Eke, Oye, Afọ, Nkwọ. Mana gị nwa bụ gịnị? Eke. A mụrụ gị ụbọchị gịnị? Ava gị wee bụrụ gịnị? Ava m wee bụrụ Eke. Ee? Ava m wee bụrụ Nwando. Nwando, ee. Agbọmma. A mụrụ gị ụbọchị Eke, kee ife ava gị bụzi na nwaanyị? Mgbeke. Mgbeke bụ gịnị? Nwaanyị a mụrụ ụbọchị Eke. Nwaanyị Mgbeke bụ nwaanyị a mụrụ ụbọchị Eke, ọkwa ya? So 20th of July 2019 bụ ụbọchị ka ụbọchị bụ ife anwa? Ụbọchị Eke. Ụbọchị gịnị? Ụbọchị Eke. Kụwala onwe gị aka, ị na-amụta, ị na-amụta ọfụma.